Nomeh Kaduna no Unateze. Amala ife a na-akpọ efe a n'asụsụ bụ unu. Ife a na-akpọ ya bụ ọba ji. Ife eji amala onye na-akọta ji ọfụma na ana Nkanu. Ji dịkwa ma ji ma dịkwa. Ine ya bụ ji anya ọfụma efu na nke a bụ nke a na-akpọ ezigbo ji. Original ka anyị na-ekwu maka ya. Ọgbọ ka anyị na-afụba ife anụnwa na mgbe gboo, mana anyị bịazila ebe a dịka anyị na-aga ekene ezinụlọ mgbe anyị na-ekene the concerned citizens. Ekene anyị wee bụla anyị bịa na be Okaibe Mbanyi. Anyị si na palace ya wee bịazie na obi ya na be nna ya ebe omenala na-emezi onwe ya. Unu nekwazi anya unu ejila aka unu na-akpọ resort ka a na-enepụ anya na afụ n'odogwu na onwe ya ebe odogwu ji aka ya n'ọlụ ọlụ ịgwa gị na omenala ndị ga-adịgide. Big man anyị eluli ya Okaibe Chief Okaibe anyị kenewo kene n'ụmụ Igbo ise otu a ka ọ dị eziokwu. Otu a ka ọ dị ụfọ udo mpa anyị kenere gị Chief Okaibe wadolo na mma ife ọma lụwakwa m